Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugwumba Panigarano. Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugwumba Paniela. Ugwumba. People of God, let's give thanks and praise unto the Obi na tomuto mgbe nnụrụ ka na-ekwu ka anyị gaa n'ụlọ Jehova wee gaa chụọrọ ya aja wee tụọrọ ya mama. Onwe bụrụ na n'ụbọchị tata ị ga-esonyere anyị dịka anyị na-aga Holy Family Catholic Church nke dị na Festac Town, Lagos, bụ ebe anyị niile na-ezukọta maka oke mmemme nke iji nye Chineke ekele na Sound Prince Evangelist Paulinus Ugochukwu agbaana 15. Nwe bụrụ na tata bụ ụbọchị 20 nke ọnwa April 2024, ọ kpọzuru anyị niile ka anyị bịa na Holy Family Church bụ nke dị na Festac ka anyị si ebe ahụ malite inye Chineke ekene tupu anyị aga agba nke abụọ ebe a na-eme nracha aka. N'ụbọchị tata bụ ụbọchị ọ na-erute na ya bụ njem ha malitere kamgbe 15 gara aga, na ọ bụghị mgbe niile ka a na-asị agbacha ọsọ agụ mile, ya bụrụ a na-agba ọsọ a na-agụ mile maka na-eri nne ya na-enyo afọ. Ya mere na ụbọchị tata bụ inye Chineke ekene. Ya mere sonyere UGWUMBA TV dịka anyị na-eduru unu na-agara ya bụ mmemme n'ụlọ ụka ebe ndị bishọp isi okotoko ga-anọdụrụ anyị wee duba n'aka Chineke wee kpere Sound Prince ekpere gọrọ ya ọfọ ndụ ogologo ndụ na arụ isi ike. Ọ bụrụ maka ihe akụ o wetana ya kama ya wetakwa oge n'ihu. Ya mere ka anyị gaa nụ na ya bụ mmemme. Today he thanks God for himself, his family, his friends. And as we gather to thank God with him, we pray that God's mercies and God's blessings will always be upon his life and upon him. In my thoughts and in my words, in what I've done and in what I've failed to do, through my fault, through my most grievous fault. Therefore, I ask Blessed Mary, ever Virgin, all the angels and saints, and you, my brothers and sisters, to pray for me to the Lord our God. May Almighty God have mercy on us, forgive us our sins, and bring us to everlasting life. O God, who always listen mercifully to your servants in distress, we humbly beseech you, as we give thanks for your kindness, that free from all evil, we may constantly serve you in gladness. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God forever and ever. For the Church, may she always show forth her love to the world by giving without the thought of herself, and by being poor in everything except the love of the Lord. We pray, O Lord.
I give thanks to God always for you, because of the grace of God which was given you in Christ Jesus, that in every way you were enriched in him, with all speech and all knowledge, even as the testimony to Christ was confirmed among you, so that you are not lacking any spiritual gifts, as you wait for the revealing of our Lord Jesus Christ, who will sustain you to the end, guiltless in the day of our Lord Jesus Christ. God is faithful, by whom you were called into the fellowship of his Son, Jesus Christ our Lord. We pray for the family of Mr. Paulinus Ugochukwwu, that they celebrate with their father. May they also bear good fruits that will last and find favor from the Lord. We also pray that God will strengthen their family bond and draw them closer to himself. We pray, O Lord. If the Lord be with you, a reading from the Holy Gospel according to Luke. At that time, on the way to Jerusalem, Jesus was passing along between Samaria and Galilee. And as he entered a village, he was met by 10 lepers, who stood at a distance and lifted up their voices and said, Jesus, Master, have mercy on us. And when he saw them, he said to them, Go and show yourselves to the priest. And as they went, they were cleansed. Then one of them, when he saw that he was here, turned back, praising God with a loud voice, and he fell on his face at Jesus' feet, giving him thanks. Now he was a Samaritan. Then Jesus said, We are not 10 left clean. We are the 9. Was no one found to return to give praise to God except this foreigner? And
my dear brother priests, the celebrant, Evangelist Paulinus Ugochukwu Soundprince, and his wife, my dear sisters and my dear brothers in Christ, praise the Lord. We are gathered today, this afternoon, to join our brother Paulinus in thanking God for half a century of life, of God's blessings, of favor, of merited, and of God's goodness in his life, and in his family, and in his business. To God be all the glory, both now and forever. Please let us stand.
The Holy Father, Francis, cordially passed the requested apostolic blessing to Paulinus UgOCHUKWU on the occasion of his 60th birthday and extends to his family, invoked the intercession of the Blessed Virgin Mary and abundance of divine grace here in the Holy Family Church, Vesta. On this day, April 20th, 2024, on behalf of the Catholic Archbishop of Lagos, the Most Reverend Alfred Martins, priest and religious of this great archdiocese, lay faithful and the parishioners of Holy Family Catholic Church, we present you this papal blessing. May it always be with you and household through Christ our Lord. Gross. Look at that. Smile. It's here. Look at that.
May he make his face shine upon you and be gracious to you. Amen. May he look upon you with kindness and give you his peace. Amen. The Lord be with you. And the blessings of Almighty God upon you, the Father, the Son, and the Holy Spirit. Go in the peace of Christ and mercies and love.
eti egwu nakwa nke eji ezisa ozi bụ igba mgbagado ntị. Ngwaahịa niile bụ akara Sound Prince bụ ya bụ ọkaibe n'ebe ọ gbasara ngwongwo niile eji eti egwu. Sound Prince bụ ya bụ eke nwe ọhịa. Anyị nwere Sound Prince speakers, powered amplifier, mixer amp, mixers malite na 8 channel ruo na 32 channels. Kedu maka ụda akpụ enyi? Sound Prince combo, wireless microphones, drum set, saxophone nakwa akọrọngwa eji eti egwu ndị ọzọ dị iche iche. Jiri ọsọ bịa n'isi ụlọ ọrụ anyị shop BB26G Electronics Section Alaba International Market ma ọ bụkwanụ shop BB21 Alaba International Market number 7 Ilabuchi Street by Aga Street Dobu Port Harcourt ma ọ bụkwanụ ịbịa gbara anya gị ekeresimesi na showroom anyị dị na number 17 Peel Plaza bụ nke dịdebere Samsung Plaza by Bank Bus Stop Alaba International Market Lagos. Ngwa kpọọ n'akara ekwentị ndị a 080 3071 4021 Mobokwan 080-2301-2261. Buy Sound Prince for your musical equipment. Buy Sound Prince for your public address system. Buy Sound Prince for your DJ equipment. Buy Sound Prince, it is good for you. If you're in need of professional sound equipment, then what you are looking for is Sound Prince range of products. Known for its ruggedness, style and class. Check out our Sound Prince speakers, guitars, trumpets, drum sets, keyboard, microphone, etc. Sound Prince range of products will guarantee your satisfaction. Contact us at BP26G Electronics Section, Alaba International Market, or call us on 080-3071-4021 or 080-2301-2261. Branches nationwide. Sound Prince. Buy Sound Prince, it is good for you. Etu a ka o si wee zoo ma gbachaa na agba nke mbụ nke ya bụ emume pụrụ iche bụ emume icheta na Sound Prince Evangelist Paulinus Ugochukwu agba na 15 n'ụwa ọ bịara. Ahịnze Chineke na-emesi ya na-abụ ihe na Holy Family Catholic Church bụ nke dị na Festac Town bụ nke unu na ha ahụ ugbu a. Onwe bụrụ na a na-akwado ịga na agba nke ịbụọ nke ya bụ mmemme ebe a ga-anọ mee ụmụ nracha aka si ndị mmadụ ọnụ jiri nke a wee kpotu akpịrị. Ya bụ mmemme gara nke ọma na Holy Family Catholic Church maka na dịka anyị hụrụ ọbụna ma Pope bụ onye isi ndị ụka fada na ụwa niile gba gburugburu zitere akwụkwọ iji si Sound Prince ime na ịma na ọ bụrụ na eto onye akịrị na nke ọ gwọrọ ọgwọta ọzọ ya bụ mmemme dabara n'ụdaba n'ụdị pụrụ iche ka anyị kpọrụzi unu gaa na Ikoyi ebe a ga-anọ mmemme nke ịkụ ngaji n'eze nwesị ndị mmadụ nọ n'ije. Ya mere sonyere anyị dịka anyị na-aga agba nke abụọ oruna na mgbe nracha aka oruna na mgbe inye ekene oruna na mgbe mmadụ ịmakụ ibi ya nwee sị na Ahịnze Chineke maka ndụ ya bụ nwa amadi Evangelist Paulinus Ugochukwu onye si ụlọ ọrụ Sound Prince Electronics onye na-emepụta na-arụpụta na-ekesa ngwaahịa Sound Prince musical instruments. Ngwaahịa ga-anọ UGWUMBA.
Ugwu